Ndị be anyị, ekene m unu. Inu anyị atụ n'ụbọchị nke taata bụ inu na-ekwu na-asị, onye bu ji tọwarụ ka m yọọ ya ji, nwa tawa afọ m erijugo. Onye bu ji tọwarụ ka m yọọ ya ji, nwa tawa afọ m erijugo. Ma tupu m aga n'ihu ịkọwa inu nke, biko subscribe, share ma follow ife ome nke m na-eme. Enye m anya ife ome nke ka ụmụ Igbo niile malụ inu ma na-atụkwu inu. Ka anyị gakwa n'ihu n'inu anyị nwe. Inu nke anyị tụrụ sị na onye bu ji tọwarụ ka m yọọ ya ji, nwa tawa afọ m erijugo. Nke mbụ, ma akọwagodi ife bụ mmadụ ibu ji, kọwakwa ife bụ mmadụ ịtọwalụ ka ịyọọ ya ji, ya na ịtọ ịsịkwa na gị nwe erijugo. Nke mbụ, mmadụ ịtọwa ibu ife obu ji bụ na o nke mmadụ jere n'ugbo rụchaa ọrụ buru ji naanị onye ahụ mmadụ ibu ji, onye nke o bido ma o jee n'afịa goro ji, onye nke ọfụ gị n'ezi ei ọnwụ kwuche ahụ ei ọnwa eke nwa afọ ọnwa ọ na-ayọka ndị o nweta esi ọtọwazi arụ ya ka ị bịa yọọ ya, ọ wee sị ngwa nna, ma ọ wee sị ị na-ayọka. Mgbe ahụ ọ na onye akụ na uche dị n'uche, o nwere ife ya aga ịfụ mmadụ otu mmadụ esi na-emeso ya omume, ị ya ama ife onye na-eme. Onye bụ tọwalụ ka ịyọ ya ji, ị kwesịrị nke nwe azụ ogo na ịwụ onye ụsa ma onye agụụ tọwalụ ka erijugo, maka na ndị Igbo na-asịkwa na na onye taa alụ ga-agụ ọnọ n'ọba ji ọ dịka ọ bịa ịyọ ji, onye taa alụ ga-aga ọnọ n'ọba ji ọ dịka ọ bịa ịyọ ji. Kemgbe mmadụ ga-ega ibu mmadụ iburu ji ịfụzi mmadụ ibe ei uche ya bụkwa ji ka ọ bịa ịyọ m ọnụ ọmụnwa, ma onye nwe ife ma onye nju mmiri ara afọ ịtọwalụ ka ma eru ji gaa yọọ ya ji afọ, maka na ihe onye o ebute mkparị ọ ya sịkwa na mgbe ọ na ị na-ayọ na ya were a na-ayọ ka ewu. Onye bu ji tọwalụ ka nyọọ ya ji, mma tọwa afọ ma eru ji. Ebe a na-atụ ife ọṅụ ahụ, ihe ama mgbe mmadụ kparịwa anyị ana ihe ama mgbe ị na-atawa mkparị, ma mgbe ndị mmadụ bido kparịwa anyị, maka ọ na mmadụ mgbe mmadụ kparịwa anyị ya amalụ ife ọbụla mmadụ bịara na ịkparị ihe ama onye nke atụwazi anya nke ya gị na-eme asị na ya nke agba eke nwa mgbe erugo ọtọ, ma mgbe aka na-adị ka akwa akwụ na-atụzi ilu ilu dị anya ya mana mkparị ka a na-akparị. Kwesịrị ịmalụ mgbe mmadụ kparịwa nwanne ma ma onye mpe ma ụmụnne eburu ji papa na-eburu nche na ji ya bịa fa nke nwe azụ ogo na-ewe onye agụụ tọọ afọ na ejuru jugo eji na ya ọfa ka i wee nwee ugwu ma nwee nsọpụrụ ebe ahụ na-adịkwara anyị mmụọ. Ka emesịa, biko send ya, subscribe ma chialụ m inu nke.